ozi ya na-agala Ebonyi Son. Ebonyi Son, afụrụ m vidio imele gbasara onye Abakaliki, a young boy ndị udo ga-achị gbawuru. I'm not in support of that. Even yesterday, emego m video condemn other thing ife ndị udo ga-achị mere. Now, mana ihe kwuru ebe ama like law and there's some light up guma like law bụ ị na-ewere ya in form of ndị Anambra security gbawuru nwa Abakaliki, which is not good. After my live video email yesterday, do I get anya just I get small. When food the way is a quote, maybe under Anambra security, plan ujegbu onye Abakaliki, molo majebo that boy. Listen to me. I personally can make video guy with a trouble among the Igbos. Because on Tuesday comment, people now comment about Ndu say Enugu State and Ebonyi State. Now the under Anambra ba wicked, the Anambra Nemenka. That just hate speech because of video email. Even udo ga-achị ahụ ndị Enugu steeti na-aba ahụ ma ndị Abakaliki na-aba ahụ ma ndị Ebonyi steeti nọ that praise ma ndị Anambra ma ndị abụrụ ndị Igbo nọ na udo ga-achị. And ihe ndị na-eme na Anambra steeti mụ na nwa m wee ebube na-ebinye ọtọ condemn ya. Even that young boy, I did video yesterday condemn that evil ha mere ebe onye ha si wegbu that young boy. Mana onye say present here now according to what you said na that young boy na-anyụ nsị n'ọfịa ọ dị ka ndị udo ga-achị abịa ọsị the boy abụwa ọsọ. The boy, number one. Kedu ndị ahụ si mụ na that boy onye Abakaliki wee gbaa ya egbe. Ebe ha fụ the boy anọ nso to them. Ha gbaa ya egbe n'ime ọfịa. Ha mara ebe o si, whether na osi Anambra, whether na osi n'Enugu, whether na osi na Abia State or outside Igbo land. Ha mara wee gbaa the boy egbe ọnwụọ. But I'm not in support of that. I'm not in support of what this ife ndị udo ga-achị. Innocent people have in Anambra State now, and there's some all over Hanalo, they make people intimidation, which is not good. And we're going to how many times condemn what the evil they are doing in this Anambra State. Ihe utremu njeme vida. Bo on Ebonyi Son say okwu against Anambra State. I don't like it. On okwu in form of na ndị Anambra security gbawuru onye Abakaliki nwa Abakaliki na-agba mbọ na Anambra State in form of na ha bachana wee gbawu that boy. Mana last 4 months ago na Nnewi o nwere one woman onye Nnewi ndị udo ga-achị gbawuru. O mecha discover na onye gbawu that woman bụ onye Ebonyi State so na udo ga-achị gbawu that young woman. So ịchọrọ ikwu okwu enwere onye do happy na ha si gbu that young boy. Nobody is happy. I'm against it. Money doesn't need the way from awful. Even with all I don't like it. I from comment people need na live video yesterday. Need do Enugu State, Manda Ebonyi State, Manda Abakaliki. And make a video na palige all this Anambra and camera Anambra. Just hate speech. This kind of thing will keep the trouble. Only come when Anambra na Abakaliki now. Your people make a video na so that see where Maybe for job because of this kind of video, man. Please, it's only you couldn't my feminine. Please, I don't like it. I ain't a bundi, all of us we are one. I best like you know what all among the Igbos. Come hatred among the Igbos. Almost in the Anambra non Abakaliki and Abakaliki chosen high 74 job because of this kind of video, man. Simple, you don't actually with this boy. Absence Anambra security or look at Anambra maybe now Hamana the boy when I'm going to go away no way again. Mono is a present answer among the Igbos.